aka nwoke n'ishi. Enwere nne gị na gọdị ndụ? Bama ahụ bụ nne m dị ndụ. Champaga mwana donna. Yes, sir. Donna. Ị nwere shop nke onwe gị? Ị nwere shop nke onwe gị? Erentibela m nke m, so m na-aga na nke nka nọ na ebe m mụrụ ọrụ, so m na-arụ. Ị na-ana ebe m mụrụ ọrụ na-arụkwa. Damisi ka na amụkwa ọrụ ịmụchabe. Amụchago m, but my boss before, instead of ịnọ n'ụlọ ka m na-abịa help to ya obere. Okay, ka ị na-aga help to the man obere. Yes, but nwe order m na-eme my own. Ana m n'ihi na-ekwu. Asị m nwe order m na-eme nke m na shop ya too. Na shop the man. Order ahụ ị nwere inwe ya imewe nke gị na-akwụ ya ụgwọ kwa ya. Yes, sir. Okay. Nne m jishike. Nna jishike. I am proud of you. Ya na ihe mụnwa ji ego na mkpọ gị sị gị nne m gwa na gị were chọọ shop nna. Mana ịchọ shop awụ 1 naira jishike nna. Eze gbawa mbọ gị jishike. Ya nwere mgbe ị na-anọ taa ya dị ka ara ọ na-achọ ịgba gị. Ị nọbụ taa ara ị na-enwe sịkọ. Mba. Iji anụ taa ka ị na-ekwuru onwe gị okwu ntamu mmụọ ntamu abaghị gị n'ime gị na-aga ga na-atakwu. Mba, sir. Mba. Ọ na-eme mma gị onwe ntakwu. Ụlọ. Iberibe ọ dị gị? Mba. Enwere nwanne gị nwoke akpa amụ ya zara aza? Mba, sir. Ibi ọ nọ na family unu? Mba, sir. Igbirigbe ọ nọ na family unu? Mba, sir. Ụmụ nwoke ole ka unu nwere n'ụlọ unu? 3. Akpa amụ ha nwere nke gbawara agbawa? Ụlọ. Enwere onye nke akwara amụ akwa? Ụlọ, sir. Enwere onye afọ ntokome n'ụlọ unu? Ụlọ. Ndị ahịa rọd, onye ahịa rọd nọ na family gị? Onye ahịa rọd ọ nọ na family nna gị? Onye ahịa road. No. Onye na-eji onye na-awọ nọrọ nnọọ ya ejikere gawa ashawo. Ụlọ. Egbe eluigwe agbagbule mmadụ n'ụlọ unu? Mba. Akwụkwụ ọ nọ na family isi na ya pụta? Ụlọ. What of extended family akwụkwụ ọ dị? Mba. N'ezinụlọ isi na ya pụta enwere prodigal son and prodigal daughter? Yes. Okay. Yes, sir. Family of prodigal son and prodigal daughter. Onye ahụ wụ prodigal son, ọ nwoke ka nwaanyị wụ prodigal son ka prodigal daughter? Nwoke. Ele ihe mere ya o ji wụọ prodigal son na family unu? Amara m nwa nwanne my brother. Nwa nwanne your brother? Nwa nwanne my dad. Nwa nwanne your dad? Yes. Ọ onye ohi? Mamaro. Oje atọ mmadụ? Amara. Ele ihe o ji kwado ngwụrụ prodigal son? Na-ere property mpaya because mpaya nwụrụ anwụ. Otele Rosana.
Yele property mpea. Family of onye nne ya na-anọ yele property na-enwe nke ọ zụtara. O ji aṅụ goof. Ọ dịka adịrọ m sure mụ na ya nọ so ọ dịka ọ ga Mkpụrụ mmiri kwa na o ji aṅụ. amarụ m. Enwele mgbe o jiri mma nye ụlọ ọsọ na compound ahụ. Olu. Ọbala ụlọ ọgụ mbụ. Mba. Ebe onye a awụghị onye na-ezu oshi. Ọbaba ụlọ ọgụ mbụ, ọtọbe mmadụ, ojibe mma nye ụlọ ọsọ. Ọ maka o rere property ka o ji wụrụ prodigal son. Ndị nọ village si ọ na-ezu ohi sha. Ga-egwakwado m na ọ na-ezupụ ohi. But e gwara m na ọ na-ezupụ ohi. Asị m amarụ m. I'm not sure. Ana m ekwu ihe m ahụrụ n'anya m. Ọkọ ndị nọ village gwara gị. Yes, sir. Okay. Family of abụrụ ndị ohi nọ n'ime ya. Abụrụ onye ohi nọ n'ime ya. Enwele nwanne gị nwaanyị ma ọ kọziri gị agbarala ọtọ. Agba ya ọtọ. Onye ọbụla ahụ pantị ahụ ike. Olo. Otele gị ọnụ na WhatsApp ụmụ nwoke. Mba, sir. Na the whole of this social media nwere nwa okorobịa ji nọmba gị. Olo. Anaghị akwụ otu a, gịnị mere ya? Aji apị aka mgbe ọbụla. Mba. Ma ahụ ezeghị. Mgbe ị na-eto, enwere mgbe ị gagidere n'ụzọ gị gagide gị nara fentin kpee ekuru gị kula gị ya. Mba, sir. Enwere mgbe nwoke rigoro gị n'elu ya tagide gị mgbe ọ tachara gị ya sị gị atala m gị. Olo. Atama gị ike gị o ji afụ asụ. Olo. Onwere mgbe ị tachara gị na nwoke atacha ka emewe pụwa from gị ahụ isi taa gị na ala gị hụ nkịta ahụ gị na-eme. Mba. Ị gara ụlọ akwụkwọ mahadum. Ee, but ejechabele m. Ele ụlọ akwụkwọ mahadum ị gaga. Ejem Polytechnic na Ogun State. Gịnị ka ị gụrụ? Science lab technician. What is science lab? It's a branch of medicine. Ana m anọ n'ugwu. What is science med lab? It's a branch of Okay, later now. It's a branch of Onya. it's a branch of medicine that deals with the I can't remember the rest. I'll go and answer when we're in school. When my dad didn't do, so I was something then, so with my money and my dad's own. So it's a science, it's a lab working. It's a science lab working. It's a Jesus Christ. Block of this person. Oh, Jim. It's a science lab working. A branch of medicine that deals with chemical research is something because we're on medical. I'm not under medical or like a technician. Ya na school na ịmara na ị ga-agụtali ya ka ọ ghara iwe pụta na gụcha
emege employ ngemege amege obra ge bia mire obra ga lab na ga ma identify awo ge ma identify awo na ahụ mmadụ while enwe awo mmadụ uvu emara that na ịgba ga akọtali ihe ị ga-emeli ihe ego ha ga-eji wayo pụta n'ọrụ shu ịrụ ha kwe na ihe m na-agwa gị ọ wee chi na mmadụ hụrụ ya ma na-akpọ ga emere ọbara na-agama lab ga were ọbara mmadụ were gbe ga na-agbasa na fuel tank moto ndị mmadụ akwa ịnụ ihe mgba gị na nwoke ọgbala gị aka ntị mbụ kwushi okwu ike mba ụmụ nwoke ole tara ala gị kemgbe ị pụtara ụwa 5 ise 5 ị gafe ole 27 okay iwu onye eziokwu ana m alaiki nwaanyị na-adịsị isi ya enwere nwaanyị ọ ga-awọ bịa ya etiwe 2 1 5 a na-atara gị ị nọrọla otu a ka ịjụ onwe gị ihe mere na ha alụ gị ejubu onwe gị ihe mere na 5 people atacha gị ha kwụ ụgwọ isi nke izizi ọmụ apụrụ apụ because ọ dịrọ straightforward ọ na-echiti and nke izizi nke abụọ the same thing nke atọ ọ mgbe m nọ school nke anọ ọmụ apụrụ apụ too then nke the last one ọ kwesịrị ime ihe shame but mba there was a lot going on there, sir. Because anyway, a lot going on because listen. I block this. I said block that person. Tell me block her, please. A lot on the man this stupid. If one man the first time, second time, I stop where you're coming. Continue. Oh yeah, where you go? No, anyone. It's a melele. Hello. Then let her talk like this. Now, get plenty of man. First person traga, get happier. Get one according to you, Jackaga Hapoga. First one, get withdraw ya. Second one, withdraw ya. When cannot live with. Third one, get withdraw ya. The fourth one now. Ele him reno or log. Obviously, where my dad is around, like, oh no, I know long distance. So, before my dad down, then along the line, listen, Atom Kenro sits here down as a woman, as a young girl. When I come, Imone Moon Yadika, wo, Ihoma Meregi, Moken Kembanaga, Gijaka, gave him and Pumpa, now you leave up. Atalaga, Watalaga. Give him and Pumpa, now you leave up. Second one attack, give a women Pumpa, now you leave up. Third one attack, gave a. Hey, now come on to you. Now come on to you, come hurry, we were here. Third one attack, give Biko, now you leave up. Fourth one, give a women Pumpa, now you leave up. My sister, oh, one error. May not have a friendship. Our marriage again, not a marriage Arab and them matter. Marriage walk over. Marriage will tie with them up, with them they come up with Tana marriage. Oh, landlord, one guy gave in a company. When that again, Hana say, it's a tag like this. You change your attack, you change Hana to age a change yam. I know. Elay
na-enye gị kemgbe ha yigha gị ele ihe ha na-asa gị Chineke agbago gbara m gatọ ma ịbara gị mba ya don't provoke me o anything gwara nwanna a na-ego ya anything gwara ha na-ego ya ha yes sir anything okay ebe ị na-agwa ha anything ha na-ego ya ha goyele gị ụlọ mbụ ụlọ okay gbala ha moto ụlọ okay gịnị na gịnị ka ị na-agwa ha na-egoro gị so the truth I'm not a demanding type. Okay, well, that's evidence from English. It's defending lab science. Lab science is always a technician. Kebranga be so it with English truth it wasn't a demanding type. Ya half Igbo. E ga asromo na. Give with English patama. Nwagboghobia na-awụghị onye ayịyọ ma ya na nwoke na-ayị iji aṅa amụ mba enwere mgbe ị nọrọ n'elu nwoke akwụkwọ adọma gị mgbe ị na-achọ enyo gị nwewe confusion ego enyi ije ebe akwa ka ije eti mkpu ka ije ekwu ukwe oge nke mmiri iji adị mean anaghị adị mean iji adị no focus yes iji adị focus Anyu yes sir mami ihe we shot gị iji adị focus gị enyo ihe gị yes sir exactly kemgbe ị dịga focus Anyu a enwere mgbe ị nyụrụ gị hụ ga-enyopụta ihe dịka watch ma ọwa aja ma ọ ube ogologo ndụ ka m na-anyụpụta ogologo ndụ ka m na-anyụ ogologo ndụ ị na-ahụ ya na bedi nga ahụ ya wụsara izaka Nwagboghobia na-anyụ ogologo ndụ genotype gị genotype gị blood group gị O positive kpọọ phone number gị 091 23 ịwọchịchalịa kwa izu ole ike ịwọchịchalịa mana ịdị wicked come on subscribe for that place so can subscribe for Chineke agbaghị ọkụ subscribe or like ya gị share ya ọwara ya agbaghị ịwọchịcha ya gị gba nkịtị gị just know what ya takushi eze gị for what subscribe for this place Chineke agbaghị ọkụ 091 23 63 4333 gbagharịa ya ọzọ 091 23 63 4